onye anyị na-anọ n'ụtụtụ a inebanye anya n'okwu a Venerable Chris Ogbodo nyocha World Bank ime wee na-akọwa na 22% ndị be anyị na-aya ọya depression ịda mba n'obi a wee sịkwa na otu n'ime mmadụ 5 n'obodo anyị na-aya depression. Anyị wee na-ajụ ajụjụ Venerable, kedu ihe nke a pụta? Ihe ọ ya pụta bụ maka na o nwere ọtụtụ ihe maka ọnọdụ anyị nọ na ya n'obodo anyị bụ Naịjirịa nwere ike ibute anwụghị n'otu ahụ. Mgbe mmadụ nere anya n'olileanya ya, ihe o bu n'obi a nara emezu. So nke mbụ na ọ ya ebute ịda mba n'obi. Mgbe ọ bịara gbacha mbọ niile ọ ya agba ka egosi na nwa okorobịa gụsịrị akwụkwọ, ọ na-ene anya na-apụta ozugbo. Ịma mgbe ị nọ na skuul enwere olileanya dị iche iche, ị na-eche na ịpụta ha na nweta ọrụ ibido nke a ịpụtazie n'ofu arọ avọrọ na abụ ịtọ ma o nwere ife pụtara, ị ga-enweta ịda mba n'obi. Nwa agbọghọbịa gụsịrị akwụkwọ, ọ na-enekwa anya na ya ga-enweta ọrụ ozugbo nụọ di. Ene anya mgbe ọ nọ na skuul o nwere onye ya na ya na-akpagbu nkata na ha ya alụ, mana ọ pụtazie ọ bụrụ na nke ahụ adabara, onye ọzọ bịakwa ọ dabara, ọrụ adịrọ dị adịrọ, ọ ga-ebute ịda mba n'obi. Ọ dị ọtụtụ ihe ma ndị nke nọ na biznes. Mgbe ị malitere na ị chọrọ ịzụ ahịa, itinye isi mee ya, nke mbụ bụ na ijiri ezigbo ego eji bido, iji obere ego nke iji nwa ntịtị oge ị ga-agbarie, ọ ga-ebute ịda mba n'obi. Ihe ndị a niile bụ ife nwere ike ịkpata ihe a ndị World Bank kwuru ya eji bụ eziokwu. Ọ dị mma, o nwere onye mụ na ya na-akparịta nkata, o wee sị na o nweghị onye nọ n'ụwa na-enwebere oge o nwere ya bụ depression, ya bụ ịda mba n'obi, na o nwereli ofu ihe ma ọ bụ ihe na-abụ ga-eme gị ọ daa mba n'obi. Mana ihe a na-akọwazi bụ kedu ka onye ahụ si wee pụta na ya, kedu ka o si wee react mgbe ahụ ọ dara mba n'obi. Ajụjụ m wee bụrụ, kedu ihe bụ dịka onye nwee depression, kedu ihe a ga na-afụ ọ na-eme, kedu omume ụfọdụ ọ ga na-eme ewe ma na ọ nwere ya bụ ịda mba n'obi? Mgbe anyị na-ekwu okwu maka ịda mba n'obi, mana ọ dị n'ụdị onye ara fụrụ onye ara ibe ya wee gaa zoo, wee jụọ ya kedu ife ọsị na ịma na ihe niile dịcha na level ala dị n'ụdị. So otu akwa mgbe anyị na-ekwu maka ịda mba n'obi, ọ ka ọ ga-esi na ọ bụrụ na ọ bịara gị n'otu afọ nke ịbịazi na ị chere na olileanya adịrọzi, nke mbụ na ọ ga-emezi gị ịma mmazi onwe gị ahụ, ọ ga-ebidozi gosipụta ka isi akpa agwa. Enwere ike gị na ndị enyi gị ịrapụwazi efa, abịagodo ikwu okwu ịma ntinye ọnụ, itinye atinye ọ bụrụ ntakasị arụ. Okwu ọwụ na ekwuru ịma nghọtacha ịsa maka gịnị na uche gị adịrọ n'ebe afọ a na-ekwu ya. So ọtụtụ agwa dị iche iche ị nwere ike ijiji nwayọ na-ewezuga onwe gị n'ọtụtụ ihe dị iche iche. A na-ajụzi gị ike nke isi na nsogbu adịrọ, ịma na mgbe ụfọdụ na ọtụtụ ihe anyị na-agabiga maka gịnị na ihe gbasara ịda mba n'obi bụ ife dị n'ime obi, ọ bụrụ ife a na-afụ anya. Enwekwere ka ya gị na ndị ibe ga-esoro na-aga echere na uche gị dị ebe afọ mara na nọọsụ. So ọ na-ebuteji ụtọ abụọ dị iche, o nwere ike ibute omume dị iche iche nke nwere ike ọ bụrụ na enebere anya ọfụma, o nwere ike ime mmadụ isi na ọ ya akwụ ụdọ, ma nwee ike ime ụfọdụ abaa n'ịṅụ mmanya ka ha wee nwee ike na-achụpụ ya, ụfọdụ abakwa na ịṅụcha ma drọg ma ihe ndị a niile. Ọ bụ dịka ụmụ okorobịa, ọ ga-emefu onye ahụ atinye isi n'ife dị iche iche nke ọ na-eche. Ọ dị mma, ọ dịkwa ka ịzago etu esi achọpụta, zakwuo ihe ọ na-amịpụta, mkpụrụ ọ na-amịpụta. O wee dị mkpa na ọ dị ka anyị ga-agbatu dị m ebe a ka anyị weta na ajụrụ ndị mmadụ ajụjụ nke anyị na-akpọ Vox Pop, ka anyị wetagodi ka anyị gosi ka anyị fụ otu ndị mmadụ si wee fụ ihe a na-akpọ ịda mba n'obi. Anyị na-alaghachi. Terrible experience. I got married in 2012 and unfortunately that my beautiful wife by name Obioma, when we were staying together, she kept on having this issue of miscarriage. Each time miscarriage, and she had about
3 to 4 miscarriages, I think. It was very, very terrible then. So within that period of time, I was really depressed. Really depressed. I ran to my priest who helped me then. My priest could not provide solution to my depression then. When I got to the hospital in one occasion, the doctor then critically looking at me, he said, "Young man, you are depressed. You need a psychologist." So the hospital have to invite their psychologist who gave me a motivational talks. Then from his motivation, he keep on telling me this is not the end of the road. Some people were born to stay like that without issues, and they did not kill themselves, because when you kill yourself, on the other hand, you'll be questioned by God. Why did you kill yourself? Okay. Then after that motivational and inspirational talk by the psychologist, I wake up from my slumber. And most importantly, you have patience in whatever you are doing, because I have patience for my own, and God made it for me. In the next few days now, my babies will be 1 year old, because God gave me twins at once. My experience when I went into depression was when my business and my financial, I had some financial issues, and it kept me down, honestly. To the point that at the point when you are, there's a level you reach in depression, you don't feel like committing murder, you feel like just resting, you feel like just committing murder and just having your peace. But God so kind, I came out of it. My wife really helped situations. She was up and doing, she really psyched me up, and I stood back on my feet again, and I started all over again, and I discovered that if I had taken committing suicide as an option, it would have been a disaster for me. Back then in 2010, I applied to study food science and technology at INT. I was not given the admission, so I wasn't happy about it. I felt sad. Then I had to reapply. Then unfortunately, when the admission came, I couldn't afford the money for the school fees. So I was bad, I was sad, I was down. But by the special grace of God and with the help of the family members, I was able to meet up, pay for the school fees, the hostel fees. Ọ dị mụ na anụgo ka o si ada otu ndị mmadụ si wee fụ depression, ma ndị omego ha wee kọwapụta otu o si wee dị ha. N'anya o nwere ajụjụ Chidimma jụbụ mgbe i kwuru ihe tọrọ amụ, asị na ịmanala dị n'ụdị n'ụdị, na o nwere onye nwere ike ọbanye depression maọbụ ịda mba n'obi ahụ anyị na-ekwu, ọbanye ya ọpụtakwa, nwee ndị bụ ha banyezie ha dabanye na ha adịrịzie gaba. Nwee ajụjụ m wee bụrụ, kedu ka anyị ga-esi chọpụta na onye nọ anyị n'akụkụ na ọ dapụbago na onwego ka o si wee dị, na otu anyị ga-esi wee nyere onye dị otu ahụ aka ka o wee nwee ike ịpụta n'ọnọdụ dị otu a? Ịma na mgbe ụfọdụ na onye ịma bụ anọkọtazi ọbụọzi ka o si eme omume, ka o si akpa agwa, ka o si akpa amụ, ka o si abịa nso, ka o si emepe obi ya. Ọnọkọtazi dị ka ọ na-anọzi nwayọ. Mgbe ụfọdụ ọ bụ na ya ghọtara ife anyị na-ekwu ezi bụ na o nwere nnọọ ka isi emewe. Mgbe ụfọdụ a na-agwa gị okwu ịma ntụpụ ọnụ, mana anyị anara ewepụta oge achọpụta kedu ife kpatara na onye a nọkọtazi nnọọ arụ niile jie ya oyi. Ọ dị ka nwatakịrị ya na mmadụ bi, ọ bụ dị ka nwa agbọghọ, ọ bụ dị ka na o nwere nwoke nọ n'ụlọ, ọ bụ na o nwere ka o si nye nwata nwaanyị a nsogbu. Ọ mara ka ọ ga-esi gwa gị, chọpụta na ọ na-anọzi nwayọ. Ife mbụ ya emebi bawara ya mba, mana ịmazi na o nwere ka obi siri adị ya na obi na-eji oyi. So mgbe gị na mmadụ na-echọpụta na nwayọ nwayọ na onye ahụ jizi nwayọ anọ azụ, ọ bụghịzi ka onye ahụ si eme omume ka o si eme, ọ bụghịzi ka o si ekwu okwu ka o si ekwu, ọ bụghịzi ka o si mgbe ụfọdụ isi ya ma efu efu na uche ya dụrụ ebe ahụ. O ga-egosi anyị na o nwere ife ọ na-agabiga n'obi, nke mgbe ụfọdụ sef isi ya kwuo ya na ọma nkwunwe, ọma mma ka ọ ga-esikwa gwa gị ya dịka onye anọ wee na-eche ụwa ya. Ọ dị mma, kedu otu anyị ga-esi wee fụ na anyị nyere aka ka ndị a wepụta n'ọnọdụ dị otu a? Ka anyị esi nye aka bụ ịbịa onye ahụ nso, kama ị ga-abawara ya mba na o mere nke a mee nke a, ijiri nwayọ na-ajụkasị ya. Mgbe ụfọdụ e nwere ike ịbịagodo nso sị gị na ya chọrọ ikwu okwu, na ya ji ọsụ ka ya nọrọ onwe ya, mana ọ bụrụ eziokwu. Anyị chọpụta na mgbe mmadụ sị gị na ya ji ọsụ ka ya chọrọ onwe ya, na mgbe ahụ ka ọ chọrọ ịgwa mmadụ okwu, mana ọ mara ka ọ ga-esi gwa ya. N'ọzọ ejiri nwayọ nwayọ ị na-egosi na ịbụ asị enyi.
o nwere ụdị okwu ya bịa ị na-atụpụrụ ya ọnọkata ọkọrọ gị ofe ife o nwere ike ikwu nweziri ike inye gị ịghọtatụ obere ife o nwere ike ịga n'ime ya. Ọ na-adị mfe mmadụ pụta ọ sị gị na o nwere ofe enyi ya ihe dị otu a na-eme, mụ nwa ịkọwa ha na ya amaghị m ebe ị na-aga mara in reality na ọgị maka ọ dịrị, mana ị mara ka ị ga-esikwu na o mere gị. So e nweziri ike nwayọzi anyị na-ekwuzi okwu ijiziri nwayọ mepezie ọnụ si eziokwu n'ihe akwanụ mụnwa. So nọọ ka anyị ga-esi gwa onye ahụ okwu jiri nwayọ because na-egosi onye ahụ ịfụnanya, because ndị mmadụ generally our nature respond to love. Ọ dị mma ịma anyị na-ekwu dịka nya anyị gbasara aka wee na-ekwu achọrọ m ka anyị nalute kene nso ụlọ ịghọtago ka anyị wee fụ o nwere ọtụtụ ihe na-emegasị na obodo anyị bụ Naijiria na mgbe na-etere aka anyị nọkọta nwee economic recession na ihe ndị ọzọ, ma o nwere ọtụtụ ihe ịlụtụrụ aka ebe a, ihe ndị na-ebutegasị ịda mba n'obi na anya na onyonyo ka anyị fụ ihe edepụtachara ebe a, ọtụtụ ihe na-ebute ịda mba n'obi. Ka anyị na-ekene ha anya ofu na otu o si wee gbasata ndị be anyị. Okay. Ọ bụ na ebe dị stress ebe ahụ ndị na-anya kịta efu na stress ka nkụ, enwe ndị na-ebido ụtụtụ lụgide ọlụ chi ejie. Ka anyị negodo anya na ya ka anyị malụ abịa na nke stress nwere ike ibutezi na ya lidizeto nke ndị oyibo na-akpọ depression. Number 1 bụ na ọtụtụ na-alụ ọlụ ahụ maka ife a na-akwụwa, ọ bụrụ na obi fa dị n'ife fa na-alụ. Anụ mgbe ọbụla ị na-alụ ya maka na ya bụrụ na ị nwere ịfụnanya n'ọlụ afọ ị na-alụ, ọ ga-ebutere gị ịda mba n'obi. Mgbe m na-agwa ndị mmadụ si ya na ụfọdụ n'ime unu na-achọ ọrụ, na-ekpe ekpere ka Chukwu nye gị ọrụ, inwetazi ọrụ afọ ajụzie gị isi ife ọbọọlụ ka a na-alụ ife a. Ihe o gosiri bụ na uche ga adịrọ n'ebe ị na-alụ ọrụ. So mgbe ọbụla uche mmadụ ma ọ na onye afọ enwere ọṅụ n'ọlụ ọ na-alụ, ewuriri bụ na ọ ga na-enweta ịda mba n'obi n'ife ọbụla ọ na-eme. Ọ dị mma na ife egosi genetics ya bụ na onwe ndị ọ na-adị na agbụrụfa nya nwekwa nke asị ndị na-aṅụkwa ọgwụ ike, that is drugs. So ya kọwawula anyị otu onye na-aṅụ ọgwụ ike na onye ọ dị na agbụrụ ya ga-esi wee nwee ịda mba n'obi ya, mana apụtasị na onwe ndị ịkwụ ụdọ dị na agbụrụfa. Well, ọ bụ na ihe gbasara nke genetics nke asụ n'oyibo bụ an inheritance from gene, maybe site na nna gị ma site na agbụrụ gị, ọ bụ na ọ dị gị n'arụ. Mana anyị makwa also na enweghị a lot of things kịta ha na-ekwu maka you can repair the DNA, you can also refine it in that aspect. So mana ka m kwuzie dịka onye kwetere na Chineke, kwetekwa na onwere ibe Chukwu na-apụghị ime. Ọ bụgodu na ọ dị na your gene and ị mara na ịbụ nwa Chukwu na Chukwu fụrụ gị n'anya, because ihe na-ebutekarị ya bụ na inwe ezi olileanya na ịbịaziri n'ọnọdụ ọ dịghị ka ụzọ niile emechie, enweghị ike inwe nwisi na ya pụta. Mana ị ga-ama na okwu Chineke gwara anyị na onwere ọnọdụ mmadụ nọ na ya asị gị na olileanya dozi, na ị nọ n'ọnọdụ afọ taa egosiri na echi niile na ịma mpụta n'ụzọ afọ. Dị na-abịa maka ndị na-aṅụ ọgwụ ọgwụ na-bụ ọgwụ ike, nwere ndị oyibo si na ha na-akpọ ya depressite, na ịnwụ ha na ya ọ ga-atọ the nerve center wee kpalie. Mgbe ọ lụsiri ọlụ ike ọgwụ ahụ gwụ ha na you slump back to your normal stage, na ọ ga-ebute ma mmanya ma ihe a. So all of them so ihe a na-akpọ depressite, ife nwere ike ibutere gị depression because ịnwụọ ya ọpalie gị ịfụazi ife ka ọ na-adịrọ. Mana mgbe ọ gbatukwara ọnọdụ afọ ị na-agbara ọsọ asị gị anọkwa m ya. Ọ dị mma na anyị nwere ọzọkwa n'oge, mana o nwere ihe nọ na-abịa m n'obi. Amara mgbe nwere ka a ga-esi wee gbochi ịda mba n'obi a, nwere ihe mmadụ nwere ike ị na-eme ka o wee gbochie ya. Ihe a ga-eji nwee ike igbochie ya bụ mmadụ ịma na ọnọdụ ụwa ama ndịgide,
and nwere ọnọdụ mmadụ nọ na ya ndị oyibo si no condition is permanent. Na anyị ncha niile nọ na stages of life anyị na-agabiga and na ịnọ n'ọnọdụ taa egosiro na ị ga-anọgide otu afọ ruo and then ọ ga-enyekwara anyị aka because mana nsogbu anyị bụ na anyị anara enebacha anya na experience ndị mmadụ nwegasịrị site mebi na ịtụgharị uche n'akwụkwọ ndị ọzọ dịgasịrị because ọ bụ na anyị na-eme ya ọ ga na-enye anyị olileanya. Ofu onye si tutu ị na-akpụ ụra make sure na ị gụrụ something nwere ike ịkpalite mmụọ gị before itetakwa n'ụtụtụ ife mgbe ị ga-eme bụ ife nwere ike ịkpalite mmụọ gị because ịpụkwa na ị ga-ebe afọ ọtụtụ nsogbu mana ọ bụrụ na ị bugoro ụzọ kpalie mmụọ gị ọ sị gị na ife ọwụ na-aga-abịakwute gị na ị ga-emenwu ya ma na ị ga-agabiga nwu ya ma na ị ga-agafenwu ya ịma na ọ ga-enye aka ime ife dị otu ahụ. Ọ dị mmarị nne anyị nwere ike arapụ anyị ebe a anyị ga-ekwuru na-aga maka na ihe dị na ịda mba n'obi a na ọkali akali mana otu ọ dị na anyị ga-adọbili ya n'ebe a dịka anyị na-ekene Venerable Chris Ogbodo maka isonyela anyị taa. Venerable anyị na-asị gị daalụrị nne daalụ n'isonyere n'agbanyeghị nnukwu mmiri abalị ibu ya bịa. Ọ dị mma n'ebe a ka anyị na-adọbili onye na-akpọ anyị kpụba azụkwa na anyị n'oge mana ị ka ga-esonyela anyị na ọ naghị agwụ ụbọchị ọzọ echi bụ ụbọchị ọzọ. N'ebe a ka anyị na-adọbili na nke anyị mere anyị kpọrọ ịda mba n'obi bụ depression n'ọnụ oyibo. Biko dịka onye ụkọchukwu gwara anyị ka anyị na-eme ihe na-eme gịnị na-awulite mmụọ anyị tụkwasịkwa obi na Chukwu na Chineke mara na ihe niile nwere oge na ihe ọbụla gị nwee mbido nwere ngwụsị. Ọ dị mma daalụrị nne maka isonyela anyị. Anyị ga-eduzi gị gaa na oche akụkọ anyị ka anyị wetalụ gị akụkọ nke na-abịa n'elekere 9. ọ bụ na nke a gasịa ihe ndị ọzọ ga-esokwa. Afọ mbụ na onye nwoke oyi abụkwazị m Chidimma Ọranwa.